ọ bụrụ na ị na-eri akpụ mgbe ụfọdụ ya ma usoro eji eme ya, anyị ga-egosi n'unu ụbọchị nke taa site n'aka ndị ugiri mba anọ ebe anyị nọ see ihe onyonyo a eme ya. Nke mbụ bụ na a na-esi na ite ebe dewere ya mee ya, ndị bekee na-akpọ ya preserving. Dị na-emecha abịa wepụta ya, pịa ya dị ihe ndị bekee na-akpọ smooth, pịa ya aka ọfụma, maka na apịcha ya ahịa ma akpọọ ya, tinye ya na ọkụ, esi na mmiri na ite n'ọkụ, eme ya asụọ ruo mgbe ọ ga-asụ. Ndị ụfọdụ si na nkeji ole na ole, ewepụta ya tinye ya n'ikwe were bịa sụọ ya. Ọya ị ga-ahụ ka a na-akparị ya, a na-asụ ya, asụọ ya nke mbụ ka a na-asụ ya ihe. Emechaa abịa sụọ nke abụọ dịka ndị mba anọ ugiri mba anọ na ya si eme. Ha na-esi ya ugboro abụọ. Ụfọdụ ndị Igbo ụfọdụ na-esikwe ofu ugboro. Esie ya nke abụọ ahụ, abịa tikwe ya n'ikwe bịa suo ya. Esugide ya aka na-ewepụta, mana a ga-esu, ị ga-ahụ ka esi esu ya. Ọ na-arakwa obere ahụ maka ọ onye dị ike onye na-esu akpụ. Esugide ya suo ya, ya bịa dịka ihe a na-eri. Ị ga-ahụ ugbu a, ị ga-ahụ ya ọ dịla ka nke a na-eri. Abịa ma tinyezie ya na ihe ndị bekee na-akpọ nylon nke ha na-eme, were ya tinye ya. Onye chọzi iri ya ewere ofu ma ọ abụọ. Ha na-emekwa ya ka ihe a na-emekwa ya dị ihe ndị bekee na-akpọ hygienic. Emechaa a ga-ewepụtara unu ka esi eme nke a na-ere n'ahịa. Ha niile ewe ofu ihe ọwa akpụ. Ndewonu, ma cherekwa anyị na ihe onyonyo nke na-abịanụ. Ndewonu.